Unu si m bịa rụọ ọrụ unu ọrụ jere unu ozi ka ezi ka unu si nọị ka ndị obodo a tụkpụ ogbugbu isi na ala chọ igbu m. Eze mmanwụ gorere ndị ahụ ị na-afụ bụ ndị na-eme ọ bụrụ na mmadụ dọọ ya ha eje kechie mkpụrụ obi onye ahụ. Agha akara aka ọ na-eri ngwọrọ na arụ na-eme n'obodo a na ihe m na-ahụ n'obodo anyị ugbu a abụrụ ife ọnụ ga-ekwu maka inwe ka ị ga-esikwuo ndị mmadụ eche na akpọba ya onye ala. Ị gaghị agafe ebe a. Ụjọ dị m. Ụjọ dị m. Obi esiri m ike kpọrọ ha ọ bụrụ na ihe jụrụ m ọ na-abịa. Onikonuro asịrị na-agagharị n'ife na-eme m n'obodo anụwa. Ya bụ nwanne m nwoke nwere uche. Nwere uche ma chaa. Maazị Ọfọ! Maazị Ọfọ! Ugegbe m ji afụ ụzọ. Ugegbe m bilite n'elu. Lọlọ, kemgbe ọ ga-enwere onwe anyị n'obodo a, kemgbe obodo a ga-enwere onwe a. Nwa nke a amaghị ya. Ifugo ife oyiri, afọ ihe ka ubi ere ọba. Maka gịnịzi ka fa ga-eji wee chi mebi obodo anyị? Nke a gwụrụ m ike o. Ọkwa ị chọghị ime ihe dutere gị n'ụwa a ka ime. Lekwa ya ka m gwa gị, ị na-akpa m amụ. Ọ bụrụ na ị merie ma nwee ezumike. Ramaka o! Ramaka! Ọ dị gị ka ọ ya gburu Maazị Nkem. Ngozi ị na-eche eche. Ifugo n'ife mere ife anyị ji. Ife anyị achọrọ. Nyere n'anya n'azụ. Onyekwa! Ebe ka isi pụta? Ewukwa onye? Ichi hapụ Ngozi aka. Mesụọla gị aka nne gị. Ngozi wa amusu.